mgbasa ozi anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ abụ Mọnde abalị 29 nke ọnwa itoolu afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara nnọọ lecha anya wee si oke o ka anyị malitekwawa okpu n'ụtụtụ taa onwe ka isi tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na onye kọmishona ndị uweojii steeti Imo amachiela ndị uweojii steeti Imo ịdị na-enyocha ekwentị ndị mmadụ. Ị ga-anụrụkwa na ndị uweojii agbaala n'anwụ mmadụ ole egburu na mwakpo awakporo otu obodo na steeti Kwara. Ị ga-enwekwa ohere nụrụ na amana onye bụbu onye minista na-ahụ maka ọrụ ugbo na mba China ikpe ọnwụ. Ngwanụ tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ime ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ anyị n'ụtụtụ taa. Ndị ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Nwokocha Clara. onye kọmishọna ndị uweojii steeti Imo bụ CP Abokidanjuma adọọla ndị uweojii steeti Imo aka na ntị gbasara inyocha ekwentị ndị mmadụ n'ụzọ iwu na-akwadoghị, tinyere iji anya ike anapụ ndị mmadụ ego, ịmaja ndị mmadụ nakwa imetọ ugwu ruru ndị mmadụ ọkacha ndị ntorobịa. Ya bụ onye kọmishọna ndị uweojii steeti Imo kwughakwara ya ọzọ na ha amachiela ndị uweojii ha iji ụgbọala na-ebughị akara ndị uweojii na-eme mkpagharị ma kwuo na si ugbu a gawa n'ihu ndị uweojii steeti Imo agaghị ejizi ụgbọala nta shuttle bus eme mkpagharị ọbụla gbaa gburugburu steeti Imo. Ya bụ onye kọmishọna ndị uweojii steeti Imo gakwara n'ihu masị ọha na eze obi ike na mkpesa ọbụla ha nyere gbasara nke a ga-abụ nke ha ga-eme nnyocha tọrọ atọ gbasara ya ma hụ na ha nwụchiri onye uwe ojii ma ọ bụ ndị uwe ojii kpara ya bụ arọ ma nye ha ntaramahụhụ so ya. Ọ bụ onye otimkpu ndị uwe ojii steeti Imo bụ DSP Henry Okoye bụ ya mere ka ndị nta akụkọ mara maka nke a n'Owerri besi steeti Imo bụ ebe ọ nọ masị ọha na eze obi ike na ndị uwe ojii steeti Imo ga-agba mbọ ka ike kpere ha iji hụ na ha chekwara oke ruru ụmụafọ steeti Imo. Gọvanọ steeti Abia bụ Alex Oti apụtala ma kwuo na steeti Abia adịla nnọọ njikere maka ọbịbịa onyeisiala Bola Tinubu ga-abịa na steeti ahụ na Fraịde bụ abalị 3 nke ọnwa Ọktoba na-abịa abịa. Oti kwuru nke a dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu na Ụmụahịa Bishi steeti Abia bụ ebe ọ nọ wee kwuo na ọ bụrụ ma onyeisiala bịa steeti Abia na ọ ga-agbape okporo ụzọ gawara Port Harcourt nakwa okporo ụzọ gawara Aba ma gbapekwa ọtụtụ ihe ndị dịgasị iche iche ọchịchị ya rụrụ na steeti Abia. Ka ọ dị, Alex Oti gosipụtara nnọọ ojuju afọ ya ka ndị ji ọrụ ngo okporo ụzọ ahụ gawara Port Harcourt nakwa okporo ụzọ ahụ gawara Aba si nnọọ arụ ya bụ ụzọ ma kwuo na ọchịchị ya kwenyesiri ike n'ọrụ arụziri nke ọma. Otu jikọtara ndị dọkịta ahụike ala anyị bụ Nigeria Association of Resident Doctors maọbụkwanụ NARD n'aha mkpirisi bekee enye na ọchịchị etiti mbirimambi ụbọchị 30 ileba okwu gbasatara ọdịnamma ha anya. Ya bụ mbirimambi ụbọchị a otu jikọtara ndị dọkịta ahụike n'ala anyị nyere ọchịchị etiti bụ iji nye ha ohere ịkwụ ha ụgwọ ọnwa niile ejikọrọ ha, ịkwụ ha ego ọmụrụ nwa eji bugo ha n'ọkwa nakwa ịkpọghachi ndị otu ha a chụrụ n'ọrụ. Ahụtara nke a n'akpụkpọ ozi onye isi oche ya bụ otu jikọtara ndị dọkịta ahụike n'ala anyị bụ Mohammed Suleiman na onye ode akpụkpọ ya bụ otu jikọtara ndị dọkịta ahụike n'ala anyị bụ Shuaibu Ibrahim binyechara aka na ya ma wepụtara ya ọha na eze dịka enwechara ọgbakọ na steeti Katsina. Na ya bụ ọgbakọ ndị otu jikọtara ndị dọkịta ahụike n'ala anyị lebara ya anya bụ aka mgbachire ngalaba na-ahụ maka ahụike n'ala anyị.
ebe ha gwara gọọmenti etiti ha na ha jụ iji abalị 30 ahụ ha nyere ha mezuo ihe ndị ha gwara ha na ha ga-agwa ha na eze dị nkịta na-agba ụja n'ọnụ. ndị uwe ojii steeti Kwara apụtala ma kwuo na ọ bụ eziokwu na mmadụ 12 tụfuru ndụ ha na mkpamkpa dị egwu ndị ọkpa ebe banditi kpara n'ụzụ ụtụtụ ụbọchị ụnyaahụ bụ Sọnde kpọmkwem n'obodo Oke Ode dị na kansụl n'ime obodo Ofelondun nke steeti ahụ. Ọ bụ nnọọ onye otimkpu ndị uwe ojii steeti Kwara bụ nwa amadi ama dịka SP Adetong Ejire Adeyemi bụ ya mere ka ọhaneze mara maka nke a site nnọọ n'okwu o kwuru na Ilorin bụ isi steeti Kwara. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Kwara gara nnọọ n'ihu ma kwuo na ndị agha ala anyị na njikọ aka ha na otu ọrụ nchekwa n'ahụ na echekwara ime ọhịa ndị enwere n'ala anyị bụ National Forest Security Service ebidola gbakeriwa ala otu ike kwere ha iji hụ na ha nwụchiri ndị kpara arụ a. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Kwara gara n'ihu kwuo na a ga-ejiderịrị ndị kpara ya bụ arụ a ma hụ na echewere ha ihu n'ụlọ ikpe. Dịka ala anyị bụ Naịjirịa ga-emerube mmemme ncheta afọ 65 ọ gbara ọchịchị etiti anọrọla n'ụbọchị Sọnde ụnyaahụ jiri maka nke a gaa ụka ịtụ mmamma n'ọgbakọ ezumezu Ecumenical Center dị n'Abuja bụ ebe ha nọ kpee ekpere ma keleekwa Chineke maka obodo anyị abụ Naịjirịa. Ndị bịara ya bụ ụka ịtụ mmamma gụnyere ndị ji ọkwa dị elu na gọọmenti na ọtụtụ ndị isi ọrụ nchekwa e nwere n'ala anyị bụ nke gụnyere onye isi oche ụlọ nzukọ seneti bụ Godswill Akpabio na onye ode akwụkwọ nye gọọmenti ala anyị bụ George Akume na nwunye ha. Ndị ọzọ gụnyere onye minista na-ahụ maka ego n'ala anyị bụ Wale Edun, onye bụbu gọvanọ steeti Plateau bụ senetọ Simon Lalong, tinyere onye isi ndị ọrụ nchekwa ala anyị bụ Christopher Musa nakwa ọtụtụ ndị ọzọ. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na onye isi oche na-ahụ maka mgbasa ozi na mmekọrịta ọha na eze n'ụlọ ọrụ onye ode akwụkwọ nye gọọmenti ala anyị bụ nwa amadi ama dịka Segun Imohiosin apụtala kpuo na-akpọkwasara isiokwu mmemme ncheta afọ 65 ala anyị bụ Naịjirịa ga-agba n'afọ a. Naịjirịa gbarala afọ 65, aka niile ga-abịakọtarịrị ọnụ maka nnukwu obodo. Nigeria at 65, all hands must be on deck for a greater nation. otu jikọtara ndị na-azụ ahịa n'ala anyị bụ Trade Union Congress apụtala ma kwuo na ha dị nnọọ njikere isonyere ndị ọrụ na-ahụ maka mmanụ ụgbọala n'ala anyị bụ Pengassan n'aha mkpirisi bekee na mfanye aka n'okwu zuru ọha ọnụ ha bagidere. Ọ bụ onye odeakwụkwọ ya bụ otu jikọtara ndị na-azụ ahịa n'ala anyị bụ nwa amadi ama dịka Nuhu Toru bụ ya mere ka ọhaneze mara maka nke a site nnọọ n'okwu o kwuru site nnọọ n'akwụkwọ ozi otu a jikọtara ndị na-azụ ahịa n'ala anyị wepụtara dịka ha chọrọ ka ụlọọrụ Dangote bụ ebe a na-eshipụta mmanụ ụgbọala pụta nnọọ n'ọha ma rịọ ha mgbaghara maka ọchụchụ ha chụrụ ndị ọrụ ha karịrị 800 over 800 people n'ihi nsonyere ha sonyere ndị ọrụ na-ahụ maka mmanụ ụgbọala n'ala anyị bụ Pengassan. Ya bụ otu a jikọtara ndị na-azụ ahịa n'ala anyị bụ TUC gara n'ihu kwuo na o nweghị ụlọọrụ maọbụ otu nwere ikike imetọ ugwu na oke ruru ndị ọrụ Naịjirịa. Ụlọ ikpe dị na mba China anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde ma onye bụbu onye minista na-ahụ maka ọrụ ugbo na mba ahụ ikpe ọnwụ. Ya bụ ụlọ ikpe kwuru na nwa amadi a mara ikpe ọnwụ aha ya bụ Tang Renjian ganyere aka na nrụrụ aka n'afọ 2007 nakwa n'afọ 2024 site n'ịnara ukwutukwu ego aka azụ ha ka gịnị. Ya bụ ụlọ ikpe dị na mba China kwuru na nrụrụ aka nwa amadi abụbụ onye minista na-ahụ maka ọrụ ugbo na mba ahụ mere ka mba ahụ tụfuo ọtụtụ ihe buru ibu ọkacha ihe ndị nwere ike iwetara obodo ahụ ọmụrụ nwa na ka ọ dịkwanụ o kwetala na ọ bụ ihe o mere bụkwa na ihe mere ha ji maa ya ikpe ọnwụ. Ime ikpe ọnwụ a mara nwa amadi a n'aha ya bụ Tang bụ okwu akpụ n'ọnụ ugbu a n'ahịa onyeisi ala mba China bụ Xi Jinping na-ebu megide ime nrụrụ aka bụ nke kparala ọtụtụ ndị ama ama na mba ahụ aka ọjọọ. anyị gbamụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ sị wụsọ ọwa maka na ma elu ma ala ka ọrụ ikwu ka ọrụ ibe ọkazi emekata n'ụwa
ju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa, mana tupu anyị achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma si hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma n'ụtụtụ a, ị ga-anụrụ mgbe anyị wetara gị akụkọ kwuru na onye kọmishọna ndị uweojii steeti Imo amachiela ndị uweojii steeti Imo ịdị na-enyocha ekwentị ndị mmadụ. Anyị mekwara ka ị nụrụ na ndị uweojii agbaala n'anwụ mmadụ ole egburu na mwakpo agbakporo otu obodo na steeti Kwara. Anyị mekwara ka o doo gị anya na ama na onye bụbu onye minista na-ahụ maka ọrụ ugbo na mba China ikpe ọnwụ. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka m onwe mbụ Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Nwokocha Clara bụ ndị si n'olu ndị ngereme ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ ime na ngagharị. O jiri nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ anyị ga-awụcha ha n'ike na ebube maka ihe omume anyị bụ nzukọ ome Igbo. Nwada Nwokocha Clara, kedu ka wikendi gị si gaa? Ọ gakwara nke ọma? ọ gara ọfụma. Ị ma na ahụrụ m gị ka ebu gị na keke bọs. That should be on Saturday. Uche, You know? agajikwa n'ebe. Uche, ebu gị si na ọwụ m ka ị hụrụ. ọ gị nwa Ana m aba keke bọs ime ọgwụla. Ana m aba keke bọs. Kekwana ebe ị hụrụ keke bọs? Ịchọ na-arụ ka nọ na-arụ. oke bọs Imo ka a na-akpọ ya. Ọ wụzi keke bọs. Echere m keke bọs ka eji mara na ya. Mba nọ, keke wụ nke ọzọ. Mana ọ gị nwa ka m hụrụ ịbịa buru o nwere akpa bulu ibu n'aka otu. Ma gị si lee Clara Nwokocha o. Gị bịa maintain chastis gị si lele onye nke awụrụla stis ya lala. Ka ọ dị nọrọ ebe ahụ eme na ngagharị ya bụrụ ma anyị lọghachie anyị arazie ya bụ ụdara ka ọ dị dadarara n'ihi ya agagharịkwala agagharị.